August meeting bụ mmemme ụmụnwaanyị Igbo na-akwanyere ugwu nke ọma. A na-emekarị ya n'afọ ọbụla. Ụmụnwaanyị Igbo ga-abịakọta ọnụ nwee mkparịta ụka gbasara ka esi edozi obodo, ka esi ekpezi ihe ọbụla mebiri, ka esi akwalite ụmụaka ka ha nwee ike na-edozi obodo, yana ka esi akwalite ma kwado omenala na ọdịnala anyị. Dịka nsi mara, n'ala Igbo, izu anyị dị ụbọchị 4: Eke, Orie, Afọ na Nkwọ. Ya mere, omenala a bụ August meeting a na-emekarị ya ụbọchị 3. Nke mbụ a na-eme ya n'ogbe, nke abụọ a na-eme ya n'obodo, nke atọ a na-ebugazi ya n'ụka ikele Olisa bi n'eluigwe. Ka ihe na-eji bido August meeting a, ebidoro mmemme a iji na-akwalite ụmụnwaanyị Igbo. Ile anya, ala Igbo bụ otu obodo na-adị enye aka ịkwalite ụmụnwaanyị ọbụla. Eleela anya si ka a ga-esi mekwana ka ụmụnwaanyị nwee ọnụ, asị ha ka ha mere mmemme a iji na-enyere ha aka ịdị na-eme ihe ndị nọ n'ime obodo, na-enyekwana aka na-akwalite obodo anyị. Ka ihe na-eji eme ya n'ọnwa Ọgọst. Ọnwa Ọgọst bụ mgbe a na-akwụsị ịkọ ubi. Ọ bụkwa n'oge ụmụ akwụkwọ ji akwụsị akwụkwọ ha, inyezi nne ha ohere ịgbadata mee ha. Ọ bụkwa oge ndị na-anọrọ na be ha, ndị nọ na mba dị iche iche ga-enwekwa ohere nnata bịa n'obodo ha ma nyekwa aka n'ịkwalite mmemme a, nyekwa aka na ihe ọbụla na-eme gbasara August meeting a. Aha m bụ Lady Mrs. Rose Ekwenye. Ha dị member August meeting ndị Ahịaba Amasa from Ahịaba Ubi. August meeting can na this meeting bidoro na 14th March 2022. Anyị mebekwa na August meeting na village Kembo. Anyị dey eme na churches. This is the first time we are starting it in the village. Today, 21st August 2024. Otu August meeting ji bidoro obodo mbụla ndị ụmụnwaanyị bịa hụ sị Lord, the need is there. Ka anyị nwee meeting gị ejikọta anyị ma ndị home ma ndị abroad. Then anyị abịa kpọọ oku sị na anyị chọrọ ime ya because anyị mee ya ọ ga-enyere anyị aka. Ọ bụ anyị bidoro ndị obodo Kenagbu Ahịaba Ubi. Anyị bidoro n'ebe anyị sị na anyị mkpọkọta ụmụnwaanyị ndom di anyị wo ụmụnwaanyị anyị wo ndị nọ na mba, ndị n'ozi bekee ka abịa obi anọ ndị nọ n'ụlọ ka anyị menu the meeting because we have aim for doing it. Obodo anyị na-agbo mba Ahịaba Ubi otu anyị ji eme mbụ na anyị kpọrọ anyị the 7 villages. The 7 villages akpọwo the village ọbụla na chairman na chairlady ya na secretary ya afụta, then bịa kpọọ the members. Anyị abịa eme organize sị na anyị ga-ime the August meeting. Ka esi enweta ego ịkwalite mmemme a. Ka ha si enweta ego ịkwalite mmemme a bụ site na ụtụ a na-atụgharị. Atụkọtacha ego a ejiri ya kwalite mmemme a. Ndị nọkwanụ na mba ọzọ na-enyekwa aka tinyekwa ego na ihe ndị ọzọ iji na-akwalite mmemme a. Ọzọkwa ha si enwetakwa ego ịkwalite mmemme a bụ ụfọdụ kọmpani dị iche iche ga-abịakwa nyekwa aka n'ịkwalite mmemme a. O teela ọnụ wara ha ọkụ n'obi itinye oke ha ime mmepe obodo dị iche iche, itinye oke ha na mmepe obodo. So ha bịakọta ha ga-eme August meeting. So ego ya batakwara n'otu ha nwere ike aka ha. August meeting o teela obi zoro kama the autonomous community anyị nke a bụ nke mbụ a na-agbalị ịhụ na emere ya ka ọ dị mma. Obi anyị bụ mmehie obodo. Isi ije anyị wụ ihe ga ime ụmụ nwaanyị zukata ka ha nwee ike inye aka ka a na-emeghe obodo, ka ha nwee ike inye aka ka udo dị, ka ha nwee ike inye aka ka ọ bụrụ na ọ nwere onye ha nọ na nsogbu ha eme ka anyị mara. I mean everything about August meeting bụ mmehie obodo. August meeting
bụ ihe nọ na South Eastern Nigeria. Ọ bụ mmemme ụmụ nwanyị ndị alụ alụ, ndị nọ n'ụlọ na ndị nọ na mba na-eji ahụ anọkọta n'oge Ọgọst eji emekọta onwe ha maka imepe obodo. Ọ bara uru n'ihi na obodo ọbụla na-enweghị nwanyị ndị ndom nọ na mitin, obodo ahụ anaghị eme nke ọma. Ụmụ nwanyị bụkwa ndị aka imepe obodo karịa ndị nwoke. So nnọkọ a na-anọ taa mbụ Ọgọst meeting nke bụla 21st of August 2024. Isi ha ji anọkọ mbụ iji mara onwe ha, iji gbakwa onye ego ka ha ga-eji nye aka n'imepe obodo. Ndewo. Ndị ụmụ nwanyị nke obodo a bụ Ayabubi Autonomous Community na-ekele eze na-achị obodo a bụ His Royal Majesty Ezeji Okezia, bụ onye esitere n'enyemaka ya chụọ ndị nnama ukwu erughị ala n'obodo anyị. Onye eze agakwara n'iru n'ịzọpụ njem na n'iji ego akpa ya iji mee ka ụmụ nwanyị nke obodo a nwere onwe ha nwee obi ruru ala site n'aka ndị Awụsa, bụ ndị na-ala awakpo ọnụ ụsọkwu niile na mkpata ụzọ niile nke dị n'obodo a. Onye eze agakwara n'iru n'ime ka ụdị ihe ndị a kwụsị n'obodo anyị. Ụmụ nwanyị gagharịkwara n'ọtụtụ obodo niile dị iche iche nke isi ala Ngwa North iji gosi na obi adịghị ha mma n'ihe nnama na ndị na-achị ha na-eme ha n'obi. Ma ụmụ nwanyị kpara arịrị sị na nke a bụ ihe na-ewute ha karịa, na onye eze anyị achụọla nnama nke nwere ụkwụ anọ, kama nnama nke nwere ụkwụ abụọ amalite inye anyị nsogbu n'obodo, nke merenụ ihe oriri niile dịka ịgbọrọ na ukoru anọtakwaghị n'ime ọrụ n'ihi nnama nke nwere ụkwụ abụọ. Ịgbọrọ malitere tiwa mkpu n'oke olu na otu esi avụsị ya, ukoru ada eti kpịkpị na otu esi ahịọsị ya, na ọ bụghị otu onye nwe ya si eme ya. Ndị ụmụ nwanyị nke obodo a gakwara n'iru na-ekele aka na-achị isi ala Ngwa North bụ Mayor Cyprian Nwankwo, bụ onye sitere n'enyemaka ya mee ka ahịa nke eji mara obodo Ayabubi bụ ahịa Bakot bụrụ nke kpọmkwem nke pụrụ iche nye ahịa ndị ọzọ ndị na-anyị gburugburu. Nwa amadi a gakwara n'iru n'ịmata ọdịmkpa nke ọrụ ubi dị. Ọ gakwara n'iru kesaa ntụ akụkụ ubi nke akpọrọ organic fertilizer nye ụmụ nwanyị nke obodo a iji kwalite ọganiru nke ihe oriri n'obodo a. Anyị na-agbakwunyere nwa okorobịa ọfọma. Anyị na-ekele otu nwa amadi ọzọ nke akpọrọ Chidi Ọnụọha, bụ onye matara ọdịmkpa nke ịgụ akwụkwọ dị. Ọ gara n'iru n'inye ụlọ akwụkwọ nke Ayabubi Community Primary School onyinye dị iche iche. Onyinye nke gụnyere kọmputa eji agụ akwụkwọ. Ọ gụnyekwara ọtụtụ akwụkwọ ndị ọdọ niile dị iche iche na igwe nke eji asụsị ogige nke akụmbọọlụ ha. Nwa okorobịa anyị na-asị ya ogologo ndụ dịrị ya. Unu ewekwara iwe na unu katara olu anyị ma kwụsị. Ndị NEPA si anyị na ha bụ ndị never expect power always. Ọ ihe kpatara ya. Ka anyị gakwa n'iru. Geenụ ọkwa dị mkpa. Onye isi ala bụ Tinubu bụ Muhammadu ekwuola sị ka onye ọbụla jide ọgụ jidekwa mma. N'oge na-adịghị anya na ihe oriri ga-abụ nke na-agaghị ahụkwa ọzọ n'obodo a. Ọ gakwara n'iru ga-ekwuo si na ngwa ngwa nke ya bara n'oche na ihe mbụ nke ya mere mgbe iji mee ka ọnụ ahịa nke mmanụ petrol bụrụ nke rịrị elu ọjị. Ọ gakwara n'iru kwesiwo na afọ nke a ga-adị mma karịa afọ ndị na-abịa n'iru ka onye ọbụla jisie ike ma jikerekwa. Ọ gakwara n'iru gasị na oge na-adịghị anya na ihe ọzọ nke ya ga-eme bụ ime ka ihe oriri rịa elu nkwụ, na ọ bụ nke ya ga-eme nke ugbo abụọ, bụkwanụ nke ụmụ nwaanyị obodo a na-amasị mbụ ike na-agwa ya sị na ụmụ nwaanyị nke Ayabubi Autonomous Community agaala mmụọ ka esi enyu elu nkwụ ma chebikwara okwu nke ọ ga-ekwu n'oge na-adịghị anya. Ga-abụ mgbe ọbụla o kwuru ya, ụmụ nwaanyị ga-achịrịkwa ụga nyụọ elu nkwụ iji mee ka ihe oriri bụrụ atụrụ tawa n'obodo anyị. Ndị vigilanti nke obodo a gaala n'iru
n'ịrụsị ọrụ ha ike site n'enyemaka nke onye isi ha bụ Sir Raymond Eguzoụwa, onye na-agbasi mbọ ike iji mee ka mpụ na arụrụ ala dị iche iche kwụsị n'obodo a. Ọ masịala ndị obodo a obi ike na ọ dịghị otu ọbụla mpụ na arụrụ ala ji gaa n'obodo a nke ha na-agaghị achọpụta ma mesiekwa onye ọ gbasara ike nyefekwa ya n'aka ndị uwe ojii. Obi dị anyị ụtọ otu esi chụọla anyị ndị akpakara n'obodo a. Ndị akpakara bụ ndị na-ala awakpu n'ime usekwu, na-awakpu na mkpata ụzọ niile. Tutu gị lọta ebe ị gara, ndị akpakọrọ eburula ekwu eji eshi ihe, burukwa ite, ma werekwa wibaro nke ịgbabiọla n'isi ụlọ were kwakọrọ ngwongwo ndị ala. Emekwara ka ọ bịaruo na ntị anyị si na ndị akpakara abịakwala were ọnọdụ ọzọ, na ha na-agagharị n'oge ugbu a na-ejighị igwe eji azụ ahịa ha na-agagharị. A na-emekwa ka a mara sị na ndị ha na-achọ abịa na ndị na-akpọ ha na ụkwụ na-aga wamwam na anya na-ele wamwam na-elekwa ha. Nke a bụ maka ọnwụ mmadụ. Nke a bụ maka ọnwụ Maazị Gari, onye nwụrụla kemgbe ọtụtụ oge. Ọ ka na-anwụkwa ka ọ dị ugbu a. A na-eli ya n'obodo ya bụ a na-esi n'obodo ya bụ ọba ozu nke Awọm bụ mọchụarị buru ya lawa n'ite ebe a ga-edo ya n'ihe ndokwa bụ afọ. Ndị na-eri uju ya gụnyere isi okporoko, nwa ya nwoke, mpịampịa, nwa ya nwaanyị, kanda, nwa ya nwoke, egusi, nwa ya nwoke, mmanụ nri, nwa ya nwaanyị, ose, nwa ya, magi, nwa ya, akwụkwọ nri, nwa ya, ayịya, nwa ya, na mmiri nke bụ nwa ya nke a ga-eji zọpịa ya ọnwụọ pee. Nke a bụ maka egwuregwu. Ndị ụmụ nwaanyị nke obodo a gaala n'iru n'ịkwagidesi ụmụ okorobịa anyị ike na omemme nke akụmbọọlụ. Ndị ụmụ nwaanyị nke obodo a na-ekpere ndị ụmụ okorobịa anyị ekpere ọfọma na ibute iko n'ụzọ pụrụ iche. Ha na-ekwukwasị ka enyekwara ndị ụmụ agbọghọbịa ohere ka ha kụọ akụmbọọlụ nke aka site n'ịrụrụ ha ogige ebe a ga-akụ ya ka ha sorokwa na mmepe obodo. Gerenụ isiokwu ndị anyị ji mere akụkọ. A na-ekele aka na-achị obodo a bụ Ahịabubi Autonomous Community n'ihi ọrụ ọma ya niile nke ọ na-arụ n'obodo a, na-agbakwunyere ya ọfọma. Ụmụ nwaanyị nke obodo a na-ekelekwa onye na-enye aka na-eme ka Ahịabubi Community Primary School ka ọ na-aga n'iru site n'inye ya ọtụtụ onyinye. Ekele na-agakwara otu nwa amadi bụ aka na-achị isi ala Mgba North, bụ onye na-enye aka iji mee ka obodo a bụrụ nke pụrụ iche. Nke kasị mkpa, ahịa nke nọ n'obodo a nke eji mara obodo a bụ ahịa Bakọt ka ọ bụrụ nke na-aga n'iru. Otu a ka ọ ha anyị n'ọnụ, ndụ mmiri ndụ azụ, onye ahụrụ taa ka ahụkwa ya echi. Ọka akụkọ bụ m Chinyere Chimaobi. Udo dịrị unu. Nke ndị tozuru ime mmemme a, ụmụ nwaanyị ọbụla alụtara na be di, alụtaghanaghị na be di, onu a bụ ndị na-eme mmemme a iji na-akwalite obodo ebe alụbatara gị, iji na-eme ka ọ na-aga n'iru. N'afọ a, anyị bụ ndị Voice of the East jere na Ahịabubi nke dị na Isiala Ngwa Local Government na Abia Steeti iji wee fụ ka ha si eme mmemme a bụ August meeting, ma nyekwa aka ịkwalite mmemme ha ka ọ bụrụ ihe na-aga n'iru, bụrụkwanụ ihe eji eme ọnụ, maka na August meeting bụ ihe ụmụ nwaanyị Igbo ji eme ọnụ. Anyị gara ka ịfụ ka ha si eme ya, ma sịkwanụ ka ha mere ka o si adị. Ihe jikwa ohere a na-asị ebe ọbụla ị nọ, ma ị nọrọ n'obodo gị, ihe ọbụla na-eme ya bụ August meeting, gbaa mbọ ka ị nata ma sonye na ihe a na-eme iji na-akwalite mmemme, maka na anyị na-eme ihe ndị a, mmemme anyị, omenala anyị, ọdịnala anyị ga na-aga n'iru ka ọ dịnụ.